My people, come hear this one. Oh, how oga take buy a woman where they work for am. Now this woman now be the breadwinner for in children, in 3 children. Wetin dey happen for Southeast? What is happening in Nigeria as a whole? How can this man buy their mother, come carry the mother go keep for mortuary without say these children no know say their mama don even buy? I want you to watch this video from beginning to end. Before we come back, we can continue. Remember, say it's still there for the news info. Hello my people. Igbobi gbasịkwa m nke onye chi ya zelu. Onwe obele mata hotelu na achọ m ị na-anụ anyị ka iwere uche gị George golu this case. George ya as in George ya ka ọ bụrụ na ị bụ barrister ma ọ bụ lawyer ka iwe esi wee kpee ikpe. Onwe ụmụazị ịtọ na these 3 children now. Fabia kutelu m esi m biko m gbatalụ fọse ya maka na mmadụ gburu mmafa ke ụbọchị bi ya on Friday. Na mmadụ magburu mmafa on Friday. Buli ajedo na mortuary without agwa na famwa imagonu emena nta na eme n'imo. Mana the person kita nọ na police station. Kama na ịma go Nigerian police station na onye ji ego as in achọm ka o were onye ọka mma n'ọnụ ya ka ọ kọwala ike ige ntị ka o si ebe na-ekekwa n'afọ mmesoma gịnwakwa unu ịtọ bụ nwanne unu nwa ka amagbu mọmi. Okay, ka ihe menụ ka ebe dị tin si wee mee kọwagodula anyị o Friday ebe ọ na-arụ ọrụ na Temple Clinic, street after Temple Clinic at the store for me. So ihe mmanụ o ji ije rụ nwa ya that day because of occasion the following day ya. So I was around that kind train the police na phone sim na pụtabiro. So ya ka m pụtara outside asem na mbịa police station. Ma ọta mi a na-ekwuzi ihe ọzọ mmazi ebe 7 ya ka m kpọrọ barrister jewezi asị na moment ma ngo na eburi aje mortuary. But initially na agwa hom no ọzọ emechazi ka agwa m ihe men. Okay. Ke mere ji say ke ya gwa gị no ya bụkwa na mommy. Mr. Charles Nicholas Mabuya. Yeah, even not name attack initially, not the image or confess was it na Amabuya. And ever Mabuya no na street now na house ya can we Mabu. Na ke na house onya no Mabuya. Na house Nicholas. Nicholas bụkwa na onye. Di onye ya na ya na arụ ọrụ. Di onye with the company onye na arụ dị ọrụ. Ọ dịkọ na akalụ gị ya so the good na broken. Okay, ngwana ukwa na broken or the ka flow na broken. Okay, so ka onye mobukwa no ya? Oh, the husband, the person but husband my mom's boss. Ya bi mobu ya. Ya bi mobu. Ke yo sizi no me yo ji we mobu ya. Onwe vie na selo na ne onwoge yo mo me no kata sin na nda na enwu okwu. Na na obo ya na ijoma de obo na ya dia be with you because dia like my mom, but my mom in your face. So my mom you go anabate. So yeah, be do the smoke one munye no way because I notice say the stuff we is jealous about it. So yeah knows a once na go my mom and yeah be do ya man ask na how we argument. Na my mom go munye si na dia like kwa ya. Mo cho ge posidi oro. Because on that na the man we were all we my mom akruzo to ka na we mo so ya na azu. So ya come up as in a street Josie genyeri aka. Opozie okozere mother aka the person me pesos or kowachali yemen. The person na okwa Charles go say na kwe na roro na begi. Na obiakwa ya kọrọ m ihe do to am. Na ụmụ abịa ụmụ anya nwa na ga-epụta iro bịa kpọrọ na hospital. The man after all since nọọsụ ka emechara asị na mụmụ nwa ngo na-eburu ya jee mortuary. Ewekwa n'iwe o. Ka ihe ya ọmụmụ na-alụlụ fa ọ na shop ọ na-alụlụ fa ọlụ ka n'ụlọ. N'ụlọ ka ha na-arụ dị ọrụ. Ha na-arụ all this fruit juice, tiger nut,
mmanya ndị gym ya ka a na-arụ ka solid protein shakes so ha rụchaa ya ha eburuzie gawazie gym jejere so ọ ya bụ ihe a na-arụ initially ihe ha just na-arụ bụ ha rụọ the tiger nut then Ijeoma ejejerezie na gym otemechazi Ijeoma bụ onye with the company Ijeoma bụ nwunye Charles. Yes, Ijeoma nwunye Charles. And nwunye Charles ka your mother na-serve. Ya kwa na-serve. Okay, now your mother na-serve nwunye Charles. Yes. Charles wee bịa na-agbado your mother. Yes. Your mother wee jegwa di Charles. Jegwa Ijeoma. Your mother jegwa Ijeoma si ya na di ya bụ Charles. Na-agbadokwu ya. Then your mother jezie ọrụ. Yeah, o jezi ọrụ n'abalị ebe 9 p.m. because ọ chọrọ iji occasion the following morning. So ọsịzie kwa ka arụzie Ijeoma si ha ka arụzie night ka obi keji ozie the occasion. Ka onye mee your mother invite Ijeoma. Okay, si abịa ka follow night ka o wee nwee ike jebe the occasion. How many rooms dị na that flat? Ebe 4 rooms. 4 rooms. Ka na room anọ ma your mother mma. Ọ na room na room di Ijeoma. You remember, I'm not going to but talk about kitchen because on a kitchen can na-arụ mmanya. Okay. Na kitchen can na-arụ the mmanya. Okay. Yes. Oge your mother bịara ọrụ. Ijeoma nọkwa na yard. Ọ nọ na yard. Ọ na ya. Ọ ọzọ na na brother juice. So Ijeoma nọ there. Na nkọwa bụ na Ijeoma na oge ama your mother mma. Yes. Ijeoma ga-anọ ebe a because Ijeoma anaghị na-ekwu ya kita na webe ma whereabout ya. She's still on the run. So Charles cage with as of yet. But Charles webe ma the main statement. So Ijeoma ka na achọ ka Ijeoma no webe akwara ihe men. But definitely Ijeoma no that house. And ụmụ ya no onwe ma nwanne Ijeoma no that place Emeka with Chinonye. Ha ncha na-ebi na the house. Okay, and the franchise and ha ncha na onwe ozi onye nke afọ anya. Onye nke afọ se anya abro Charles. Okay, and your mother agwafugo igwe na Charles. Na Charles na agbadi ọkụ ya. Yes. Okay, agwafugo gị. Okay, now. Igbo mụrụ nze nwaọzọ asị m nke onye chi ya zelo. Nwazi agbapụtelu m. Fe nwere nna. Fe nwere nne. Ebe nne fa na-ejekwa ịchọta ihe fa ya afọ ya eli. Single mother. Ọnọdụ ebe a baa na ịkọ. Ka anyị ka na-akọ n'isi nwaanyị mụtara ụmụazị a bụ na ebe ọ na-alụ ọrụ ka bọọsụ ọga ebe ọ na-alụ onye ọ na-alụrụ nwunye ọrụ na-etinyeli ya arụ o wee jegwa nwunye onye ọ na-asa bụ si ya nekwa na di gị na-achọkwa m na ọ da-afịakwa arụ ọfịaba arụ so ọ gwazie ya nwunye onye ọ na-alụ ọrụ nwunye onye ọ na-alụrụ ọrụ ya bụ Ijeoma na Charles wee mezie mom ga invite ya bịa night, ebe 9 p.m. on Friday. Mana ọkwa na nkọwa bụ na Charles bụ ihe nwalụ mom ego. According to Charles, police statement or Charles baby. Ọ na-abụnazi Ijeoma ma maka ọnwụ ya ọmụ. Ọ dị awe because so Ijeoma bụ esi abịa ọrụ that night and Ijeoma nọ na house. So lugodunu nke ikpe a bifo anyị etinye bi ọnụ maka na ọ dịgo n'aka ndị polisi and onwere oge ọ bụ ụmụazị ete anụ nwa ya eje chọba lọya faya eligodu nni ka ihe na-agụ SS1 gị nwakwan gị nwakwan ha ndị mmadụ nwekwara obi o ka ebe ya dị Charles Fade Temple Clinic Junction na Asaba adịfa ji ego ihe mefa ji ọgbatalụ m ọsọ enyemaka bụ ka nsoluzi ọfa ka a yala ikpe imefa injustice asị ndị na-enwere ego maka onye afanwa nọ kịta bụ fanwa na-eji ikpe mmafa chekie na arụ ne fanwa ịdị ijebe na polisi je na-agbago na-agbada so mụnwa na-akpọkwa unu na-akpọkwa Olozeus family ka unu solukwa tinye aka maka na detenu na-ewutegodu mụnwa and ọ dị mụnwa ya ejebe ije for it ihe nchetakwa mụnwa ga na-agwa unu nọ na ude ego ọsọkwa dị man ihe file like na onwe ofu onye ada akali ọra ịghọtago ofu onye ada akali ọra maka ebe mụnwa si bido kwuba okwu bụ na nwunye ya nọkwa na ya di ya nọkwa shows that na nwunye ya ma ihe meenụ
na reason mo nwunye we ki feel like na the girl ye jegwo onye obuna na dia na achu nwanyị ko na the man ịma na nwanyị na-enwe obele uche ko na the man just jegwa nwunye asia mommy na onye achi imebi marriage anyị na ihe dị ona adịkwa ka egbu onye aghọtara m de okwu mana dị eke n'ikpe n'ọnụ ofu onye anyị afụnụ the man ma ọ bụ ofu nwa ya anyị afụlile ofu onye nọ na the house before anyị wee conclude nọ na fanwa bịagodo kọra na eze n'ụlọ onufa kọra nkwala onufa maka na mazelisi na nwa na-enwero nne na nna masịrị pụta ụwa nabazi okoli sọpịa ka nsi na ọka m wetelu unu tata bụ Monday o mego like ebe ọ na-ejezi ebe 4 days nyebe for appointment ka ifu ma nke fa ya echesi m fama mfom famala anwụ na chibazụ ivi na amaragodu nka fasi wee tabu sita tuom wee bịa nwụọ Asaba so ọkụ ya ka nsi na ọka nwetelu unu so mana ụmụ ofiye nsi ka njụọ kịta ka oge eji wee gwa unu na ebujego ozu ma ọmụ na mọshụarị ebe 7 p.m. Okay, that man. Okay, that man. Ebe ayo mommy mwabalụ. Oge ama ya dị mma. Ọkwa ọkani ya. I'm from the man. I don't know aware of the man's mood. He just na going na be na police station. I'm from the man. Okay, from the man. From the man. Okay, ka ndị police gwakwa na unu kịta. Now can name investigation. That's really stuff I'm as of now. So like just investigation can go and academy. So I am gonna be their next movement. Don't know any other stuff again. Ọkwa ka unu solum na afọ. O ife ya kuzili unu ka human being si wee dị. Iwe ma na mmadụ na onwekwa onye arụ dị n'ụwa o. Aịkọ akịta mee kịta sikwa ebe a mụta ife. Just ihe chọp ka isigodi n'ebe a wele okwu maka na ebe Charles nọ na ya dị Ijeọma nọ na ya dị o nwelili fara abụọ ma ife melụ mmafa isaida na Ijeọma afọ bụ ihe lapụta mmafa si Charles ma gbuo ya ma ọ bụ na Charles wele iwe si na mmụnụ chi imebili amara ije ebe o fili ka ọ kasịa ya n'ọka maka ndị mmadụ na-ayị ala ndị mmadụ nwere obi nwaanyị a na-agwa ife onye ahụ bụ mmegosi ifoti ya efu ihe bụ na nwaanyị dadị mkpa ihe afụ foti ya kịta ifu na ụmụ onye ibe efu ya isi ya hey ọbụla ofufe mmelu oge alụ ife agidigi nwaanyị abụrụ m onye unu lapụrụ ụmụazị ya so ihe anyị na-ekwu bụ Nigerian police please ka unu mee ọfụma na this case si emekwana ya ife wuruwuru ya mekwa eji wee tie ebe anya dị fama bụ ọsọ enyemaka ka fa gbatalụ m si kpekwa ikpe anụ ọfụma ebe ọ bago n'aka Nigerian police na onwezi ihe bụ ka anyị esikọba human right maka human right na Nigerian police bụ ofufe and ebe nje na-alụba Nigerian police case faji ọfụma ya ekpe ya na ụmata ọ ọbụla ịchọ ya so ihe na-ekwu bụkwa ka unu ikpe ọfụma ọsọ enyemaka ka fa gbatalụ ma ivi na ọmụọ ya enyefe ego moto fa ya eji wee na kama na ọ bụ ife alụ bụrụ ife na-asọ ntị oyi na nwaanyị kwupụtakwa si na ọga na-agwa di ya ọga na madam kolabọ bịa na ya adị wepụ ndụ ya ndị ọ na-abụlọ gị nwake ọ bụrụkwa na nwunye ike ya si na ijidere ya n'ọnụ o ji gwa madam asị na onwebelọ ihe nna echebere maka na okwu ya mee njisi ndị mmadụ kwugodu ka amalụ ka e esi kwuo okwu